Chief Imo. Ọwụ na. Ọwụ exercise o. Ihe nyokwere. Ọwụ na. Nwa nje ọjọọla gị. Ọwụ do doctor so. Sangare. Ele ụdị ihe m sị doctor so. Oh, ejom ihe doctor so. Oh, doctor so. Doctor so enwere m oke fat na ahụ. Na ibu ọ karịrị m n'ahụ m ịgbawa ọsọ gbachila loti. Ọsọ maka m nọ ka mbụ ụkwụ Sọnde m na ha kwa agba ka m dị ma abịa ha. Chineke akpọọla ekwensị ọkụ. Dọkịta ọsọ gị. Ọ tị ya. Na ị nwere oke fat. Machi. Dọkịta ka chere ọnwụ, ọ chọrọ gị ọnwụ. Lekwa gị lekwa ala ili gị egbuola gị egbuo. Ka ịfụkwara nụ ka ọkọ nka ote jiri gawa udo. Ịgaji ole? Chief Imo, ị nọ na society mana ị mara ihe na-eme na community. I am telling you. Okay, ị mara ihe na-eme. Ngwa for the benefit of ndị iberibe ka gị nwere anya na-ada ahụ ụzọ ka m kọwara gị ihe na-eme. Taa wụ birthday Chief Sir Donatus Obinna Obidimma Alụzie. Nwaka ibie nke izizi na ụmụ ọwa. Ụmụ ọwa nọkwa n'ime ọlụ. Chekwe chekwe chekwe. Ọsọ m chekwe. Nwaka ibie na ụmụ ọwa rie egbulegbe rie ọsọ bụlọsọ gbakwara na agba nwoke na-emere ọha emere nte. Chekwe onye na-agwa m ihe ọwụ di lọlọ Gina Obinna Obidimma nwaka Anọzie karịrị ka ụka gị si ịkpacha ihe nwunye ya azị gbakụrụkwe mmiri ọkụ na ugbu ego m ga-amụ onye ga-ama lọlọ Gina m awụ nwunye nwunye obi Obinna na ị na-ekwu okwu lọlọ wee n'ụwa ya mbụ ala mmanya nga mpa m na numere nne m ka ala mmanya n'ụwa ya mbụ abịa ka ugbu a na-ala ya mpa m nga a na-ala ya nga anyị mana ọbara ya na dede m amakọrọ asị ọbara ha agada ada ma ịlụ di na nwunye ya ala lụwa onye ya Obinna chief na omega birthday na ị na-ekwu okwu ya ka mme hụtara ji na ote si ya chief ihe ọma were kamgbe ekwere obi arị ya mma Machi nwa ya nwoke o Emmanuel Emmanuel Chinedu Prince Emmanuel Chinedu nkwanụ dị ọkwụrụ ya ha niile chekwa ụta birthday we ọwụta kpọmkwem. Hey, achịkụrụ mmiri ọkụ wugbuo m wugbuo ogo na ndị chetala m oge mana ọwụrụ kwa mmadụ niile ka ọ sị bịa ọ hụrụ ya ahụ. Ọ mmiwe onye mbụ ụzọ echi e mere birthday nụ ọ kpọrọ m akpọ adị otu nwunye anyị nwoke kpọrọ nọ na Amerịka ebu ha bi nwa m chief nwa chief Imo grandma ihe mma ya na-akpọ m kpọkwara m na fon sị m na enyi nwoke na ọ ga-eme birthday ịghọtago ihe m na-agwa m mgbe ọ gwara m ihe ya sị m na mmiwe onye mbụ na m ga-abịa ngwa enwedị ihe a ga-eme kama na ihe ejiri m ewusa ahụ na Amerịka ka a ga-abịa. Ọkwa emere m ihe ọjọọ gwa gị na ọkwa emere m ihe ọjọọ onye gwara gị onye gwara gị sị taa onye mega betụda nwanne gị ime onye ọwụ ebe ọla akụkpọrọ gị chịrị ahụ ọnụ ka ọkụkọ ọkụkọ ụbakala gawa onye emega ihe ma onye ọwụ nwoke na a na-ekwe ya ka ya mụrụ na baptizim n'ụwa m mbụ n'ụwa m mbụ chief n'ụwa onye mụrụ m na baptizim jiri ịsa washi jiri Kalista nwunye agwọ gị nọ ga-akọshi anyway na Amerịka ka emega wụdịkwa na ụmụ ọwa ka ị gaji ugbu ya ụmụ ọwa gụkwa awa gị ka nka ọsị ya na Amerịka elebe ga-emebi ya mgbe ọ ga-ebiri na Amerịka bịa n'ụlọ ebe bịa gị na ya bịa fọtọsie ebe gị ime ihe ndị ahụ ọnụ ọcha njikekwa na-agasị ma gị ụmụ ọwa ga na ochere eche m ị ga-agazi enwe ebere ya na emega egbu anyway whether you like it or not chief ahụ chief na-emere ndị mmadụ elihi na inyodo ihe gebe ntị na chief na chief na-emere ndị mmadụ awụ mmemme na Amerịka o omege na USA ọ gbasadị m agajega m ụmụ ọwa na m gara ụmụ ọwa m buru oche nụrụ ọdụ aga m echegide ruo mgbe o ji lo ihe ngwa ka ibie ọ na-emere onye ọwụla ihe gbam ị ga-agara ụmụ ọwa nọgide ruo Krismas maka Chukwu m ga-anọkọta m ka m dịrị onwe m ijeọma gawa na ndokwa o laba iru ebe here so peace mana bifo m pụọ ka gwakwa gị maka Chukwu ga kene ga ahụkwala m ụkwụ gị n'ụmụ ọwa Chief Imo ịkọrọ ọrụ gbagbagbagba nne m nne ejikwa mọn ma nne nna nna ejikwa mọn nne ụkwụ m ụkwụ gị n'ụmụ ọwa mmeghị ihe na-eme onye oshi idiot ngwa onye ụmụ ọwa ga-awa o ga-awa aha gị ka nka iyikwa gawa udo agajego ọhịa ọhịa ịpụkwa na nkume nga ha ewerekwa hụ nkume nkume tọwa gị isi na-adị ka saa nwa ebe alakwara m na ntata ụmụazị akpa Obinna enwetara m aka taa na ha fọm fọm ka ụtara m la one time happy birthday sir long life and prosperity ka afọ na ọwa ogologo ndụ ke next year mgbatị ndụ next next year ndọtị ndụ next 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 year inwezie longevity happy birthday sir lọlọ Gina happy birthday ịma nwa m Eo Emma Chinedu, happy birthday to your father. Ọ nga ihe asị nna gị, mma gị na ngị na mmi sisita ma gị ma ele ahịa nwee di ahụ ọnụ na bishọp gbogboere ma ndị ọrụ m niile anyị tikọtara akwa aka ma Chief Imo gara mma anyị nche asị gị happy birthday, long life and into longevity. Ọ bụ ihe ọwụ ebe o.